Le quembrio con che gire yana ruba ngunda con sei ani rama gungu gamalo ye kere ke mon kai reme aye kele no popi na ngundo ko sisi kila gura nga yino rasio kele nembino ya ine mano ika yana no tingu na aye kele no de lu mago kele jina la do je yonkwa kele yama na yunwe zugo na ri lu ra kele ziko na mri wa fo dogu aye kele no na ga wa ga sisi kai kele je ndị na-emere anyị mmanwụ alaghị nwụrụmo ekele gị ọ ga-aga chief ugo chinyere ugo onye chinyere ugo ya na ugo ya biribe ha nwe onye ga-anapụga mmadụ chinyere ugo chiri ugo ya nụ ekele gị ekele na okoro gị ekele m ihe na-emere gị ihe na ihe na-emere ya ekele ndị siri obi ụwa na ndị kwuru obi ụwa ha ga-adịrị ụnụ mma la enwumo di kere na Lagos emma gi no krogo de nambu ala ya ga dre ga maneke ha ga dre ga manori ha ga dre ga mana padre ga nankwa ha ga dre ga na no bana no uja ga ge megi yo la ga ge megi ya uja no la ga dre ga ma la enwumo ekenu ga ga ya afike ke na gwe anchamo eri la na ora zo ko gwa wata kere mgbogbo uche na eche gi na eche onwe ya atụmabere bugu ga-egbu onwe ya nwatakịrị mgbe gbogbo ọ ga-adịrị gị mma bịanụnụ anyị kele ụmụ okoro na-eme mmanwụ izubeso na Kaduna izubeso na Amerika izubeso na Uruanụ izubeso na be onye eji ajọ ọṅụ izuchukwu ọ ga-adịrị gị mma na-eke na orie na afọ na nkwọ abịara bugu ga-egbu onwe onye ọma gị na chi gị na mma ama ndị na-agba n'elu ọgba na ala gba na mmiri mọtị ga-agba n'elu ihe agaghị eme n'elu ịgba na ala ọka ga-eme na ala ịgba na mmiri ọka na-eme na mmiri omebe emeghe ị gaghị nọ nga ọnọrọ bụ ezigbo eso nwoketeghete ọ ga-kelego sayensị nwe iwu afọ dịka okorobịa ihe dị mma na adị mma ọ ga-adịrị gị mma ọkwado ogele m ọ ga-adịrị gị mma ahụ ya ekele go ndụ bụ isi ọkwado ogele m ekele m unu niile ọ ga-aga gawa gawa ka m bido amama igbu ngụ mma agaghị aghara ya nkọ ijigwa ọka nga ezo oyibo nga a na-eri eri ka a na-agbakọta obi na-eri eri anaghị arịa arịrịa anaghị ebe ọnụ okoro ọ ga-adịrị gị mma bịa dịkwa ekwere gị mma ndị isi ozu esigwo ozu gbadata bụrụ tara n'aka mana onye na-amaghị agaghị ama maka ochie dị wekwa aja dịka onye mmụọ nọ n'ụlọ onye ndị nwụrụ anwụ n'aka agadi nwaanyị karịa ka ọ adịzi ka ọ gaghị asị na ọ bụ ego gị ejelu nwaanyị dowe na be di ya ihe bụrụ dike ihe bụrụ ọgụ ọgụ anaghị emebi ụza n'ihe mama na-agụ na-eji ụkpara kwere ọgbakọ eze jirede agụ dike ya ọ dịgoro ego mma gbogbo abẹ́rẹ́ kò yá jẹ kó bu òun eze yóò ti lè dùn.
gbanye na ọ na-alagba na mmiri nnukwu mmọnwụ ife ọ na mmiri ihe agaghị eme na mmiri ife ọ na-elu ọ gaghị eme n'elu ife ọ na-ala ọ gaghị eme n'ala mmadụ ị ga-abụ ebe ị ga-abụ oche ọ ga-eme ebe ọ ga-eme ị gaghị anọ nga ọ na be Chinedu ị gaghị ama nga ọ nọrọ mbụ ihe onye bụrụ ha bụsie ya ike abara bụrụ ya bụbo onwe onye na-achụ bụ na-achụ na nkịtị ụzọ dị Chinedu anyị egere gị ọ ga-aga gawaga nwa ya arụwana anaghị ericha ihe dị nga ọgaranya ericha ihe onye ma ọkamgba ha kpere wikwu ihe nwaanyị kpụrụ n'elu ka nwoke kpụrụ gbara ka ịgba aha tutu ụmụ nwaanyị chaa ndị oke ọha na-ebegharị ha si ebubo ikpobaji ebubo ikpobaji elezi ihe mere ụmụ nwaanyị ji akụ igwe ha gorimakpa na-asị ebubo ikpobaji n'obe ezinu ụmụ nwaanyị akpọghị ikpo ha gorimakpa gị na-ebu ya ogwu ụmụ okorobịa dịkwa na-aṅụ ara na-ede ikwu na-ede mmiri agbakwa ete dịka a na-aṅụ ara ikwu edebe mmiri ihe anyị ma ama ka anyị na-ekwu onye ọnwụ na mmiri pụrụ n'iku ọ ga-ahụ ka o ji ebe nwa ahụ ma egwube egwu ikpe nwata atọ ahụ ka ogutere asa onye ahụ agbara na ọ ihe ebu n'aka ka o ji akpọ o ji megide Nana oyi ọmọkúndọ́wé àádọ́rẹ́ kò yẹ kó èsì ká nà dùn.